Akwụkwọ Levitikọs isi nke 24. Jehova wee gwa Mosis okwu sị, nye ụmụ Izrel iwu ka ha wetara gị mmanụ oliv a na-agwaghị agwa nke a sụrụ asụ itinye n'ihe na-enye ìhè, iweli oriọna mgbe dum, n'ezi akwa mgbochi nke ihe ama n'ụlọ ikwu nzute ka Erọn ga-edo ya n'usoro site n'anyasị ruo ụtụtụ n'ihu Jehova mgbe dum. Ọ ga-abụ ụkpụrụ ebighị ebi ruo ọgbọ unu niile. N'elu ihe ịdọba oriọna nke ọlaedo na-agwaghị agwa ka ọ ga-edo oriọna niile n'usoro n'ihu Jehova mgbe dum. Ọzọ, ị ga-ewere otu ọka flọọ sie ya ka ọ bụrụ ogbe achịcha 12, ụzọ abụọ n'ụzọ iri nke efa ga-adịrị otu ogbe achịcha. Ị ga-edokwa ha n'usoro abụọ, isii n'otu usoro n'elu tebụl nke ọlaedo a na-agwaghị agwa n'ihu Jehova. Ị ga-etinyekwa frankincense a na-agwaghị agwa n'elu usoro ọ bụla, ka ọ wee ghọrọ achịcha ahụ ihe ncheta, bụ àjà ọka na-achụrụ Jehova. Kwa ụbọchị izu ike ka ọ ga-edo ya n'usoro n'ihu Jehova mgbe dum. O sitere n'ụmụ Izrel ọgbụgba ndụ ebighị ebi ka ọ bụ. Ọ ga-adịrị Erọn na ụmụ ya ndị ikom, ha ga-eri ya n'ebe dị nsọ, n'ihi na ihe nsọ kachasị ihe nsọ niile ka ọ bụrụ ya site n'àjà ọkụ niile nke Jehova. Ọ bụ ụkpụrụ ebighị ebi. Nwa nwoke nke nwaanyị Izrel, nwoke ahụ bụkwa nwa nke nwoke Ijipt, wee pụọ jee n'etiti ụmụ Izrel. Nwa nwoke nke nwaanyị Izrel ahụ na otu onye Izrel wee lụọ ọgụ n'ọmụma ụlọ ikwu. Nwa nwoke nke nwaanyị Izrel ahụ wee kpọrọ aha ahụ kọchakwaa ya. Ha wee mee ka ọ bịakwute Mosis. Aha nne ya bụ Shelomit, nwa nwaanyị Dibri n'ebo Dan. Ha wee mee ka ọ nọdụ n'ebe a na-edebe ndị mkpọrọ, ka e wee kọrọ ha ala okwu ahụ n'ọnụ Jehova. Jehova wee gwa Mosis okwu sị, mee onye ahụ na-akọcha akọcha ka ọ pụọ jee n'azụ ọmụ ụlọ ikwu. Ndị niile nke nụrụ olu ya ga-ebikwasị aka ha n'isi ya. Nzukọ niile ga-atụgbu ya na nkume. Ị ga-agwakwa ụmụ Izrel okwu sị, onye ọbụla mgbe ọ na-akọcha Chineke ya, ọ ga-ebu mmehie ya. Onye na-akpọlụkwa aha Jehova aghaghị ime ka ọ nwụọ. Nzukọ Izrel niile aghaghị ịtụgbu ya na nkume dịka a na-eme ọbịa. Otu a ka a ga-eme onye a mụrụ n'ala mgbe ọ na-akpọlụ aha Jehova, a ga-eme ka ọ nwụọ. Onye ọbụla mgbe ọ ga-etipụ ndụ mmadụ aghaghị ime ka ọ nwụọ. Onye na-etipụkwa ndụ anụ ụlọ ga-akwụghachi ya ndụ lara ndụ ọzọ. Onye ọbụla mgbe ọ ga-eme ka ọrụ dị n'ahụ mmadụ ibe ya dịka o meworo, otu a ka a ga-eme ya. Mkpaji lara mkpaji, anya lara anya, eze lara eze, dịka o meworo ka ọrụ dị n'ahụ mmadụ, otu a ka a ga-eme ka ọrụ dị n'ahụ ya. Onye na-etigbu anụ ụlọ ga-akwụghachi ya, ma onye na-etigbu mmadụ a ga-eme ka ọ nwụọ. Otu ikpe dịịrị unu, dịka a na-ekpe ọbịa, otu a ka a ga-ekpe onye a mụrụ n'ala, n'ihi na mụ onwe m bụ Jehova bụ Chineke unu. Mosis wee gwa ụmụ Izrel okwu. Ha wee mee onye ahụ na-akọcha akọcha ka ọ pụọ jee n'azụ ọma ụlọ ikwu. Ha wee tụgbuo ya na nkume. Ụmụ Izrel wee mee dịka Jehova nyere Mosis iwu.